okwu nchikwu na gara na-agba Mathias Ezeaku. Yes, mana ọ bụ no pastor or reverend father be dina na this hospital bed na nga afife Mathias Ezeaku ga-ekwu. Ọ ga-ekwu na Jesus Christ fa atụzibe ya elefa. Na reality it go the father or the bishop. But now Mathias Ezeaku edina go na bed. Ọ na-aya according to doctor's report, ọ na-aya heart problem. Yes, na Mathias Ezeaku na afụ dina na this bed na-aya heart problem. O mana Mathias Ezeaku si na Chineke adịrọ. Ọ sị na ife ndị ọcha wetara anyị na this country abụ Nigeria no white man God. Na we hapụ our tradition we na worship white man God. O nwa ajụ ntị jụ Mathias Ezeaku. Upon all the things ndị ọcha wetara na this country called Nigeria, upon all the niile fa wetara eji enyere ndụ aka, ọ bụrụ Christianity bụ your problem, ọ bụrụ church bụ your problem. Ogini mere school, ogini mere phone. Even na this hospital nọ kịta, ọ bụ even na this hospital nọ kịta bụkwa white man hospital. Yes, ị kwesịrị ịgakwuru ndị dibịa Igbo ka fa treatie gị from this heart problem. Ka emisire gị mgbọrọgwụ na mkpa afịfịa misire ka na-aṅụ, ka enye gị ọgwụ Igbo, gbanyere gị ọgwụ Igbo agbanye na nefe water Igbo na-aṅụ. Asị ka echeki ọfụma na Mathias Ezeaku na afọ na ahụike onwe ife na-eme. Yes, ihe a bụ titis o ji wee bịa. Ihe a bụ another titis o ji wee bịa ka o nwee ike nweta ego. Ụma this man agba Mathias Ezeaku no sense man. Yes, ọ ezigbo sense man ka ọ bụ. Mmadụ pụta ọ na-eji ọnụ ekwutere onwe ihe ọjọọ. Yes, ọ bụ nọ a Muslim na even though onye Hausa ya afọ onye Hausa na-abụrụ Muslim, ife omegide pụta online were Quran ndị Muslim dọkasie that no believe in this type of thing. But nga Mathias ka obi wete Bible kpọọ ya ọkụ si na Jesus Christ bụ scam. This type of thing na-eme na ọ bụrụ onye Hausa ga-emegide mmepe ọnụ si that na Muhammad bụ scam. O megide were Bible, were Quran ndị Muslim dọka. Also na Igbo a kind of this type of things. So na Igbo a kind of this type of things. Ask na onye ji ekwensu ya jụrụ ya niile. Otu eju Christianity, otu ejuru ụka, otu na Jesus Christ bụ scam. Avoid everything ndị ọcha wete because all the same ndị ọcha ahụ bubatara hospital anyị nọ n'ime, bubatara everything eji enye gị treatment, bubatara ọgwụ oyibo ya na-aṅụ. Ị kwesịrị apụ ịṅụ ọgwụ oyibo, chọrọ ọgwụ Igbo na-aṅụ. Yes, chọrọ ọgwụ Igbo a na-emisiri gị ị na-aṅụ every day by day. Yes, ị gakwuru dibịa Igbo abụrụ dibịa oyibo ka a na-emisiri gị ọgwụ na-agbara gị ọgwụ na ife water sị gị bụrụ na-aṅụ. Ka okwu a bụrụ ife mmụta dịrị gị wa bụ Mathias Ezeaku.